ịmana oge na ala ike isi nwunye ya ma nnọọ ihe ọ na-ada achọ ma anyị na-eme mitin ofe oge osisi nye ya ama ebe ọkpụkpụ dị ofe obi dịjikwa mmiri na achịna m ọchị na 10,000 ka ha na-atụji ere ana m eso o nwere nke ya na-eme na atụ o gitekwara m bred ma na mama ya ekweghịkwa m wepụ ya n'ete na ịmara na ama anụ ebe nwaanyị mma m na-emegoro kwechiri kwechiri maka na ọmụgị na mmụọ nwaanyị kịta nkụ mmụọ nwaanyị kịta na ndị mmiri nna nna mpa na ha anụtara onwe ha ọfụma e ji osisi mmọnwụ abụọ na mbọ mgbe ya na di ya nọ anyị mebara nkịtị mgbagidere ya kịta na m adịbeghị nnata a na-awụ m anya na walet ka ebe ị na-aga ịnata ha anata ịta na ha na ị na-akwado kwa obere oge ha esi na ego agwụ